Ntutu Adaora, Adaora's hair. Ndewo, this is Yvonne and welcome to Learn Igbo Now Challenge, where our mission is to help you get fluent in Igbo language. Our lesson for today is titled Ntutu Adaora, and it means Adaora's hair. And it's a short story about a young lady who has thick hair. But before we start, we're going to look at 5 key words that we will learn from this story. And these words are Oba. Oba is the word for abundance or abundant or thick. So when something is a lot, Oba. O nwere ụba ego. He has a lot of money, or he has abundant money. O nwere ụba ego. He has a lot of money. Or sometimes you can hear ọ bara ụba. Ọ bara ụba means he has money, or he's in abundance. Ntutu, hair. Ntutu m anaghị eto. My hair is not growing. Ntutu, hair. Sometimes hair is, kind of mixed with head, isi. So that's a very strange thing when it comes to ntutu, hair. You can hear kamga sa isim. Let me go and wash my hair, but they're using isi head instead of kamga sa ntutu. So it's just one of the quirks of the language. Ntutu, hair. Ọsịsọ, ọsịsọ, quickly. Bịa ọsịsọ, come quickly. Ọsịsọ, quickly. Ude, ude, cream. Ude m agwụla, my cream has finished. Ude, cream. Kwa ụbọchị, kwa ụbọchị, every day. Ana m ahụ nwaanyị a kwa ụbọchị. I see this woman every day. Kwa ụbọchị, every day. Ready? Let's begin. Ka anyị bido. Adaora nwere ụba ntutu. Adaora nwere ụba ntutu. Ntutu ya dị ojii. Ntutu ya dị ojii. Ntutu ya na-eto ọsịsọ. Ntutu ya na-eto ọsịsọ. Ọ na-ete ude na ntutu ya kwa ụbọchị. Ọ na-ete ude na ntutu ya kwa ụbọchị. Ntutu ya na-amasị ndị mmadụ. Ntutu ya na-amasị ndị mmadụ. Ha na-ajụkarị ya ajụjụ maka ntutu ya. Ha na-ajụkarị ya ajụjụ maka ntutu ya. Ụmụnne ya nwekwara ụba ntutu. Ụmụnne ya nwekwara ụba ntutu. And so the words we've learnt in this lesson are ụba, abundant or thick. Ụba, ụba. Ntutu, ntutu, hair. Ntutu. Ọsịsọ, ọsịsọ, quickly. Ọsịsọ. Ude, ude, cream. Ude, cream. Kwa ụbọchị, kwa ụbọchị, everyday. Kwa ụbọchị, everyday. In conclusion, always remember that practice makes perfect and that each effort you make brings you closer to your Igbo language and cultural learning goals. Ka o mesịa.